ekenesia m unu na-asị unu nke onye chi nya zero aka m bụkwa aka nwa okwu ọzọ bụla na-akpụ na-eri akpụ nkọrọ nwanne mmadụ anyị fụrụ otu esi wee gbuo onye isi egbe nya ahụ fụkwa na otu o si wee ze nya bụ mgbọ anyị kenere Chukwu na o nwere onye agbagburu nyaahụ na o nwere onye tụfuru ndụ ya maka protest nke emere nyaahụ ma na-ekenekwa nya bụ Sowore onye mezuru nkwa o kwere. Anyị kenekwara Chukwu na Sowore abụrụ ndị na-ekwu okwu iri eme otu. N'eziokwu Sowore egosigo nke o ji wee bụrụ nwoke. Ọ na-eme nwoke tie akị afọ ịchara gị nwa bụ nwafọ Igbo kedu ihe ị ka na-eme? Orugbo mgbe gị nwa na onwe gị ga-ekwu okwu nwanne gị. Orugbo mgbe gị nwafọ Igbo na-anụ onu m, gị nwafọ Igbo ọnụ na-elu n'okwu, gị nwafọ Igbo eji okwu ya eme ife, gị nwafọ Igbo eji okwu ha agba izu. Orugbo mgbe ị ga-eteta n'ụla ọ na o dobeghị anya na ihe awa opportunity ị ga-eji wee zọọ onye ahụ nwanne gị ahụ ndụ. Ị ka na-eche mgbe o siri na 50-50 ọ nọ wee banyezie to 70-30 nwanne, mgbe a ga na-eti mkpu ka ama na a ga-azụtagodo ndụ nwanne m. Ọ chọgbukwara onwe ma sigbuo nkakwụ n'isi. Ị na-anya n'ife na-akụ n'elekere gị ugbu a ị ga-afụ na anya bụ ugo ebelugo na mgbawu. Gị nwa bụ onye ọnụ na-eru n'okwu na nke ikpeazụ a. Ndị celebrities niile anyị nwere ajụjụ anyị na-ajụ na nke ikpeazụ a wee bụrụ kedu ihe unu ka na-eche na atụrụ sokwa na ọ bụrụ na eburu nya wee egwu rute n'ama nna ya ọ bụrụ na anya amaghị agba agba nya wụba awụba. Okwu anyị na-ekwu na nke ikpeazụ a bụ okwu mmadụ na ihe anyị na-ekwu bụ lapụ nwanne anyị ka ọ na o nwere ife o mere. Ọ bụ ihe jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi na nya bụ ọkụkọ lapụrụ mma gburu ihe jee tụgọbara ite onu. Ọ jọgburu onwe ya nwanne. Ị na-anya na otu esi eme protest nyaahụ ịfụ na alapụziri nya bụ onye chịkọba nya bụ protest, nya bụ onye karụ nya bụ protest nwanne alapụrụ ya ma jee jidezie onye ọkaikpe wụ Aloy Ejimakor nke bụ lọya Ọhamadike ndị Igbo nwanne. Ọ bụ ihe jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi. Ọ bụrụkwa sọsọ Aloy Ejimakor ka eji ọ bụrụ ihe jọgburu onwe nya bụ protest ahụ a na-ekwu okwu ya ọha na eze ndị Igbo etinye ego deeti ha ga-eji mee nke ha si n'ọnọ 25th ka ọ ga-adị wee mee. Kedu ihe ị ka na-eche? Ị ka na-eche mgbe atụrụ walụ mpi nwanne m? Ọ bụ ihe jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi na anyị nwa bụ ndị Igbo ada agba ọsọ mgbe mmiri na-elu nọọ mgbe mmiri gbakara anyị arụ, mgbe mmiri mebiere ọtụtụ ngwa afịa, mgbe ahụ ka anyị nwa bụ Igbo ji agba ọsọ nwanne. Ọ jọgbukwara onwe ọsọ gị ị nọrọ ebe ị nọ na-emesa a na-ekwu okwu ntụ a ga-esi release nwanne gị ị na-eme protest si hapụ irelease ya bụ nwanne gị. Ọkwa na anyị nwa bụ Igbo na-eme onwe anyị nwanne. Odogoghị anyị na nsogbu onye Igbo nwere ụkwụ onye Igbo ibie ka anyị nọrọ ụnụ na-akọ akụkọ na-akọfụsị akụkọ ka ihe na-emebi. Gụnwa debere ahụ na ọ gbasara ọrụ gị nke a ji mee nke a wite ego gị niile ahụ iji wite ọtọriti niile ahụ ị nwere wite ọnụ ahụ na-elu gị n'okwu wite saa ahụ niile ndị mmadụ na-aza gị ịnọdụ ya na nke ikpeazụ a debe ahụ na ọ gbasara ọrụ gị nwanne. Mmiri ya achọjọ onye jọrọ ọrụ emesịa ị ga-afụ ife imere onwe gị. A sịkwana na m si o tupu i buru chụba nwoke mmadụ nwanne ekwukwara m influence of alcohol kama na ọma akwa awa alụ na nke ikpeazụ a mara onwe ya. Ọma asụ sụọ n'ikwe ma ị maghị asụ sụọ n'ala. Idebekwana ahụ na ọ gbasara ọrụ gị ịlapịa na mmiri ya achọjọ onye jọrọ ọrụ ma emesịa. Ọgwụgwọ ka ọla n'ọnụ o were okwu nwa nke mmadụ wee mere ife. Tụsara m ozi a ma sonye n'ife anyị na-eme. Ya gazienụ nwanne m.